Mmuo ka economy ehele ụmụnụ ka ọ maalụ ụnụ mma ka maalụ ụnụ echi maalụ dele gaba yes yo ọ dịgokwa ka ọ ga-adị mana nwere ife a na-alụ na ọ dịrịzi o ala ga-agba ndị ala ewuo ala ga-agba ndị ala ala ga-agba ndị ala asịrị ka anyị na-alụ nwere ihe ọzọ anyị na-alụ sụsa asịrị ka anyị na-alụ ịkụ na onye ma latest obute nedu nke na-eme zadio ken 50-50 Henry Ndobesi J. White afọ ome take life easy enweghị nke butere ego ọ na-amachagharị ọbaghị ya ka ego dị ya n'aka ọ na-amachagharị nna ka ekwanụ nke afụzi ọbụna agbagbu mmadụ na nga ọkpaala nwa na nke agbagbu mmadụ na nga ọkpaala gọvanọ eziokwu ka ebe na-egosi nna ahụ nna na just yesterday ka okongwu dibia na-agba update ọ na-agba update na-agwa ndị mmadụ na ụzọ anụnwa na ụzọ a si ide anyị wee jebe ebe nwa kpọgasị afọ obodo ụzọ agha ọ na-enye update na ụzọ agha dị very dangerous na ndị kidnappers na-eme 1 or 2 n'ụzọ akwụ nụrụ ya na ọ na-enye update etu ndị a si eme operate nna ntekere ihe n'iru biko nwere ka ije m so ọ na-agba update si ndị mmadụ na ndị a na-eme kidnapping na-abụ fanọlụ dị a ị na-agafete ba na-asị gị biko na moto fa ga-adịrị ya iche na fashọn emefere abụ nọ ndị kidnapper na bịa ka ifụkwazi pikchọ na-abịa kpụrụ okongwu dibia o nwere ife mere na ka ife okongwu dibia mee ọmakwụkwọ n'ọlụ Ghana makwami ọbụ ime na Nigeria how many times will they tell you that Nigeria is not for you? okongwu na alphabet Johnson ọ na-abụ ọ karịa nwoke emegharịa dị egwu bịa gbagotezie okongwu wee nnọọ nwayọ pịa onwe ya ka akwa narie mana ọ dịkwa mma otu ọ nata assault everything once and for all ifu aka oge echi okeke njakasi wee bata decide aka assault all the thing once and for all ba uru na mmadụ na-agba ọsọ oge ọnụ iyetago TMT nweze nwanyị afọ ome Prince Ezeobi Somadina ekene me onye ọ dị n'aka afọ ome daalụ Agụmba ife abata onye ọ dị n'aka si Michael Don Wolo the first Spain Jitsu master Jordan kekene nna update dị na be anyị gbagote
ngwongwo na ngwongwo karị mana o nwere ndị bụ na ụfọdụ ụmụazị bịalụ na-eme m ataki kedu ife na-eme m ataki iwelu fake akaụntụ bịa m blọkụ a ijekwa chọta ọzọ bịa kedu ife ị na-agbagharị oge agakwa n'oge m na-enwe taịmụ mụ na gị na-aka akụkọ kịta bụ blocking straight yes kịta because onweghị any reason m ga-eji wee arapụ gị ka ị nọrọ ebe just na kwuru okwu ijele nya nnọọ mmadụ abịa n'anụ ọgụ na-akọghị na-ene n'onye ọ bụ na-asọ onye IPOB bụ na nwere ife ije against ijele gịnị ya na-asọt ya you don't expect me ka mụ na ya nwee problem because na ịbụ onye maka na ịbụ onye IPOB abụ onye IPOB gịnị ya nwee issue na setụl onye enwekwe nke ọ mere mụnwa na laikrọ ngwa ya ọ bụrụ ife na-ele mụ na ya yotago Chinwogo your brother bụ onye ebe ka mmanụ ma ọmụnwa your brother bụ onye ebe daalụ nwanne m nwaọlụ kenechi nwanne m gee ntị mma na-agwa gị okwu agwalu oge echi ị na-anya o nwere ife me na-awọ ide mmiri ụbọchị a o nwere ife me na-awọ ide mmiri atụ bọmbụ dị a n'afịa mana the news agara everywhere so na social media ka ọ end aga m like self ka I point ya something out from there onwe onye chọrọ ikwu ya ma Vanguard ma ndị otie ndị ọbụla akọrọ atụọ bọmbụ n'afịa ọgbagbuo ndị mmadụ merụsịa ndị mmadụ arụ one woman apụtara mee vidio from Ihiala to all axis ọgwaghị ebe a na-elu kọtụ ụzọ because of landmines aplanted n'ụzọ ahụ the news a na-aga some people agbachite nkịtị ọ gbasaa gị or something like that so otu a esi wee nwee ụdị ha akọ ha the news ịnụghị ya otu a ka isi ma ka ị malụ na kọtụ gị off from so many things o nwere information si kwesịrị ị na-enweta beta kọtụ gị off ma ị ma ama kefa chọrọ ka ịnụ ka ị ga-anụ ọ bụkwa na fa chọrọ ka ịnụ ya onye ọzọ kwulie elu fa chụgharịba onye a for nothing this country bụ Nigeria ọ dị messed up ọ dị messed up ọ kakwa mma na ọ bụrụ okongwu dibia debe a maka ị na-eme onye anya onye a ka agbatụ French and onye a ka achịlị arụ so mụ aghọtara now ihe niile anyị na-afụ na be anyị ekene dịkwa Chukwu na the team bịa Jonathan ọ Jonathan nọ nke a dị scare egwu na-adịzi ebu everyday a na-asị na ndị a na-abịa na ndị a na-abịa na ndị a na-abịa na ndị a na-abịa ndị a na-adị abịa gịnị bụ mkpa ha kedu ihe ha chọrọ from ndị mmadụ gịnị ka ha chọrọ jọs abata egbuo ndị mmadụ gịnị ka ndị a chọrọ onye Igbo community kwaifu that ngọkpala axis fụ na ndị polisi na ebe a na-eprotect ihe a na-alụ dị a afọ m youth na onye nke fa bụ ebusi na-agbagbuli agbagbu ebuli ya pụta debe ya ndị youth a na-aba so ndị eke gbaba egbe fanwazi na onwe fa ana defense mana oge nnụ ka gọvanọ eziokwu na-asị gọọnụ na wọta na sọpọtụrụkwa m nke na gọọnụ bụ wọta ọkwa onye dị ndụ bụ eze onye eji n'aka mana ọgụ na anụ onye ọbụla agbakarịrị mgbọ na-arụ nke ya gaa na ị ga-echeta na o nwere one boy ya na onye polisi na-azọ egbe ya azọ sometime ago ọ na-agba onye polisi ọkpa na-eme ihe niile na-eme megide onye polisi na-eme ka ya narị ya egbe ọdodo egbe ahụ aka n'ọnụ dị egbe dodi ya ya na onye polisi enwe ya ndidi emegidezie ya akarịzi onye polisi akpago na this boy na tie egbe a na ọ ya agbapụ ya wee gbaa ya dị egbe dịbọ ya dị ebe a jụọ oyi oge ahụ a gbaziri ya egbe ọ jụziri oyi n'ezie ike adịghịzi ya
so ọ bụrụ any protest ọbụla ga-eli dito agbakwa egbe na agba egbe si plan onye ọfụma jee ijie ka nwa mmadụ ọkwa ụmụ okwu a na ụdị okwu a na-ekwu bụ ihe kpatara eji kpọba nsabo na nne prohibit guys ịgba aka wee jee na-ejekwu ndị polisi ịma na ha sendịrị ọgụ meseji agwachara echichara nwọnị na eje ha mgbọ agba mmadụ one na mkpọ ejekwa n'Enugu gbaa mmadụ one n'Enugu nnukwara na-enwe nna ayọ ha dị onu na-eje na sị ha wepụ ọnụ dị a wepụ ọnụ ilu onye na-eme ka obi na-ajụ ndị mmadụ oyi onye nna nọ mmadụ ga-sacrifice gị nwa na-akọghịrị ihe a bịa ka ị sacrifice ya nke gị anyị abụrụ sabo etu a na ndị a na-eje one boy agbagbuo n'onye nke ahụ nothing ya za eme highest ha nche jere ya akwamozu young boy ya enwebeghị ebe o konyere onwebi ihe o mere na ndụ ọbịa onwebi ihe o mere achieve life ọ ga-esevu meseji ọ ga-pass many things ọ bịara ime n'ụwa ya onwe nke o mere egbufuo ya like that gọvanọ eziokwu ị na-asị God na water na ihe abụrụ egwuregwu emezina ya next time ịghọtago ọ dị mma so back to okongwu dibia a sị na onye ahụ m fụrụ ọ bụrụ na okongwu dibia na ọchịzi ahụ ihe nne okongwu gana adịkwago mma na arụ ihe abịa nachi ya bakwa ahụ bịa nachi ya ebe a na onweghị ihe na-eme ebe a bịa nachibe bịa jee ebe a na ife na arụ adịgogo mma abalị n'ọna bịa ka ijebe ebe ahụ hapụ ịbịakwa ebe a na-ekwa Soludo na ndị aka odo ma ndị ebe a bụ ọlụ dịkwa okongwu bịa ka ị nachigha ebe isi nata ebe a dịghị arụ mma bịa gbagobe ebe a Soludo na ọlụ maka na ọlụ nke ga karịa ndị dibịa ịma na ka afịa man pass man ọ na-edebe arụ na okwu ya na-ekwu okwu na ihe niile a na-ajụ ndị agụ na-eche mba na ndị otu ya afọ na man pass man adị ka oso a na dibịa ama na oso a na dibịa ọ dị mma anyị afụgo nọ infọmeshọn ka unu ji eje maka unu bịa bụrụ nwanne m nwoke eke hit bụrụ onye eze Jizọs unu bịa bụkwuo oli tọbalị bugharịcha anya arapịa ma onye nke unu na-emetụrụ aka mana onye afa nche niile bụ ndị ebe abụnụ egwu dịkwa ọ na-emekwa ihe ọ na-eme anyị ka na-afụkwa ya na mmiri ọ bụrụ na ibe niile adịghị oke si mere ka ndị eze nwaanyị na ndị dibịa onye ọbụla bidokwa ọrụ ya maka na mmadụ nwere ike ime advat ndị ụka na-eme nke ha advat onwe onye na-achụgharị ha a ga-arapụkwa ndị dibịa ahụ ha bebekwa advat ha ahụ ya biznes ka ha na-eme ebe ndị against bụ ha nwee si n'omenala let's go back to our root dibịa adịghị involved na our root dibịa bụ biznes onwe ihe chọrọ ịjụla ese ijekwu ya ebe a jee jụla ese ọ bụghị omenala ihe a bụ ifene n'ọrụ onwe ya a ga-arapụfa family ebe dị ya biznes si dọfa aka na ntị si agwọzi n'ọgwụ ni ajọ ọgwụ ọkwa ma nke nkechiri na ya na-ekechiri asịsị akọla nsị asịsị efe na ajụ ọ bụla ajụ eme ya na ndị ụka na-efe mmadụ ajụ arapịa is nothing ajụ is nothing hapụ ndị dibịa ha mebekwa ihe a na-eme ebe ọ bụ na ekorogo ndị ebe niile ajụ oyi anyị amaraghị ebe problem anyị ọ bụgodị na ọ bụ ebe ahụ ka o si kama at least o nwere ndị akpụrụ ebe niile ajụ oyi for the time being mara ndị dibịa ndị nke ọzọ onwekwa ifefa nwa kọmiti o nwere ifefa kọmiti zirapụ ndị dibịa fa mebe ife a na-eme dibịa adịgo ọbụla ọdịgo ọ bụrụ na-achọ imechi dị ọrụ anyị ga-asọpọtụkwa si mechie ya n'ọnụ onwe ụlọ ụka ga-akwụ gaa na-eme exist otu a ka ọ ga-adị ọ bụrụ na a ga-emechi ọnụ dibịa mechie ndị dibịa mechie ụlọ ụka niile onye ọbụla abaa n'ụlọ ebidogodi na katọlik shut ọnya down anglican shut down cherubim sabat shut down deeper life shut down winners shut down
ibe a niile achọtụ ọnya dan yọtago onye ọbụla eje chọọ ihe ọ ga-arụ ma ọ bụrụ na ọ ka achụgharịba so ndị dibịa hapụ ndị ụka anyị ajụkwa nke a ya emekwa na arụrụ a na dị n'ụlọ ụka efu pastọ akụrụ mkpọri o ji eje na-ala nwunye mmadụ ya na ya ndị pastọ a na-ala nwunye mmadụ ọrụ ha na kast n'ike ikwu asị gị na fake pastọ nwee nke bụ fake ka ihe mere ya fake ọ bụ ụlọ ụka ka ọhụ Jizọs ahụ ka ọ na-akpọ na-eme na fake pastọ gịnị ya emekere ya fake pastọ gịnị mere gị nwe original Jizọs ịma na ọ bụ original edebia ya na-akpụ ya nwa na-akpụ ya ka ya na-eme mgbe ọbụla na-asị anyị na fake pastọ arụrụ a na ndị adịna too much ha commit gị feju wee mechie detain ịkọ ọnụ fa akọnarịrị n'ọnụ ịchụ okwu fa achọnarịrị n'okwu fa bịa na social media space na constitute nuisance nke a si ebe ọfanyelụ nke okwu na Lagos from Enugu to Lagos a na-atụ onwe ha iche nke nọ n'Enugu anọkọtasị na bishọp ọ na-asị na ọ sọrọ ofukasị na ya akwụsịzi ịka ụka ọ bụ na enye anya ọpọchini na ndị ụka na-agha atakarị onwe olu na mgbe a ga-eshọtụ everything down ndị dibịa niile onye ọbụla nọrọ n'ime ụlọ bịa buru ọfọ gị iburu ọfọ gị nọrọ n'ime ụlọ be gị na-emere ihe gị ịpụtakwa n'ilo anyị achị efu gị n'iru akwụkwọ nọrọ n'ime ụlọ be gị na-emere ihe gị jee chọọ ihe ọzọ na-eme maka na ife njikwu bụ na ị na-anya ndị niile ndị gụrụ secondary school in the 80s ị na-anya ị ga-awọchị ghọta that na most of the principals enwe oge ahụ bụ ndị reverend ọbasị ọ bụrụ na ị nọ ebe a n'ifinish 1990 ma n'ifinish 92 ka anyị wejekwu ya 95 ịwọchị ị ga-afụ na most principals enwere na schools then bụ ndị ụkọchukwu na ndị fada ọwasị ha bụ professionals ha na-arụ ọrụ mana ndị kịta ada arụ ọrụ amamịrị aghọta ndị kịta ada arụ ọrụ they are jobless na-eyigharị gown na-arụ arụrụ ala ọ na-akadenze oke akwa ịghọta so ọ bụ na a ga-achọtụ ndị dibịa down otu esi mee ya onye ọbụla na-akpuo na ọ ya ama mma mana ndị dibịa ọ nọrụkwara arụrụ ala ahụ ndị dibịa ọ nọrụrụ ezigbo arụrụ ala ụnụ alụka ụnụ rụrụ ọjọọ o nwere dibịa na-egbu ndị mmadụ n'Enugu steeti anyị fụrụ nke anyị fụrụ nwanne nya na-ama agụ nze anyị fụrụ asị dey play dey show anyị afụ n'ọtụtụ ndị dibịa kedu uru ọ na-abadoro unu na unu ga-ewere foto mmadụ kechie nwaanyị unu ji eme ya mmadụ kunie nnọọ mmadụ jegide bịa o were foto mmadụ nye gị dọta akwa onye ahụ nye gị sị gị gwọọ ọrịa ọgwụ na ọ chọzi ọganiru onye a ike obi gwọọ dị ọgwụ ọ dị mma is it fair? Ọ dịrị ọnụ mma na ka anyị na-agwa onwe anyị eziokwu ụmụ ajọ ọgwụ niile ọnụ na-agwọ nke nwa na-agwọ ọgwụ ị na-progress the worst na na-ene ọnụ bụ ndị dibịa anya ebe etu nna na wow anyway onye chọje ebere ụlọ dị a ka a ga-ebule onye rapụrụ ihe ọ ya eme jebe na nke onye dibịa si na ọdị eme nke a na nka enwere ezigbo dibịa ebe ọgba alụ ga-afa ife dị aṅa siri ike ka ha na-alụ ọlụ siri ike ka ha na-alụ bụrụ ka egbue mmadụ bụrụ ka ekechie mmadụ debe ọ bụrụ na ije ka alụ ọlụ n'isi gị ọ bụrụ na ije ka alụ ọlụ n'isi gị ọ dị oke yes ọ bụrụ na ije ka alụ ọlụ n'isi gị ọ bụ ma na-egbughi ụzọ egbughi a na-egbughi ụzọ mmadụ na-apịacha onwe ya apịacha most of those people I fụchara before make each other dị aṅa mmadụ ịma na okay for example
I'm sure na nkwefa. Some of you may have or might have experienced it. One can jog up only make experience. Tielo makanira or kamalo na imegi experience. Put an ogona bani. More than 50. Ife ko n'iru dịka cobweb onye ududo okogi na-arụ iweta na-ekochasị the tin for 2 days 3 days ị na-ekochi ya the tin omenugo ma ọ na-emeghu constantly ma isi ya ma arụ ma iru mgbe ọbụla ọ dịghị ka ihe okoro n'ihu omenugogo ọ bụrụ na o mere we indicate na omegogo na ịtype ihe ọ na-apịa gị arụ Lydia, it happens to me or no we HB is yes next on 9 the one course yes good okay be they play the show and we're going to testify na family experience inanya ka ifu dudu efuria some people just neglect ya the thing negali anya maybe ya na that thing if abụ ordinary that thing is very dangerous o nwere ike ife akosie gị pụta n'ụtụtụ nwee bad luck ife a nwere ike kosie gị lose your job ife a nwere ike kosie gị contract lose onye ife a nwere ike kosie gị it's not superstition. Superstition gịnị ka ọ bụ n'ọnụ Igbo nyere anyị aka biko na anyị na-emebe ndị Igbo ka ebe bụ superstition n'ọnụ Igbo ọ kọwala anyị si na superstition nwoke oke o mere gị within those years ị nọ Nigeria kịta ị nọ Nigeria achọrọ ka ịma na ọ nwere nke bụ ordinary ife anwa mgbe ụfọdụ bụ ụchụ ịmana mgbe ụfọdụ amosu ịmana ndị amosu na-afụ ha na-afụ far ahead of ngenwa amosu nwere ike bịa n'ọgbakọ ebe ndị mmadụ nọ ebe ahụ ị nọ ọ spọtụ gị ọfụ na style na shine ọfụ na inwe iru ọma ịmara ha achọ ihe ọma amosu achọ ihe ọma ọ na-achọ ihe ọ ga-eme ka ọ wee datin ụfọdụ ga-ada gị obi ụfọdụ ga-ekwe gị n'aka ụfọdụ ga-abịa close to you datin eke oge ị ga na-awọ nna gị mere na dịtị na-eko agha n'aka ọ bụ na iyi ka gị mere na oko agha ọ nọ n'iru ha ka oge eko many girls ife ahụ koro anụta nwa onye chọrọ ịnụ ha at that point in time all these things ka dibia na-alụ ije gbaa afa mgbe ụfọdụ asị amusu na-afụ amusu na-ata gị ma ife dị ona ọ bụrụ na agwaghị ụdị ebe a you don't need to wait n'ụlọ ụka a ga-edeclare gị ji eme 21 days fasting ife ji declare gị mee 21 days fasting bụ na o nwere ihe afọ otu a ka ị ga-eje na be dibia agwaghị na a ga-arụ ọrụ ka alụọ ọrụ n'isi ọhịa bụ uru ndị dibia ba ịbịa ha ama ihe eji ekochasị ya ha ama na amosu talụ gị ihe ahụ and to restore you back to who you are any the one or two things a ga-eji wee saa gị and ebe a ga-eji wee saa ochu abụkwa natural things akwụkwọ ogilisi anyị mana ogilisi bụ osisi mmụọ ka ọ bụ ọ na-adị involve ebe ngị nwa na onwe gị you can use it ọ bụrụ na ife a ka oge mgbe ụfọdụ gbagharịa chọọ osisi ogilisi ka jite dịte were awụọ ahụ iweta ose ọjị ife dị ka mkpụrụ ose ọjị saa iweta ya tinye ya na mmiri ahụ were ogilisi ahụ akwụkwọ ogilisi ahụ wụọ ịsacha ya ọ pụọ ọgụ na ndị a jọrọ njọ ọ nwe ụbọchị ya na-eke ụmụ ana oke oge ị ga-adị very very uncomfortable
See, there are cobwebs across the road made by spider. Spider when ka ọ na-ekonye nke spider ahụ efu ịsa ihu gị ịwụ ahụ ọ ga-apụ nke ahụ bụ natural nke spider ji aka ya wee mee purposely ka ọ wee nwude one or two o mere ya fọ ngị nwa ma efugokwa nke anyị na-ekwu nke a bụ nke amosu na-eme ị ga-efilu gị ya filuo ya for many days. Ọ bụrụ na nke Spider-Man ewu ahụ na ịsa ihu ọ pụọ na ọ bụrụ na ya nwa ka ezi ọ na-adịkarịsịrị gị n'ahụ nke a bụ nke mmadụ mere eme amosu na-eme ya so ya niile bụ uru dibịa bara ịbịa dibịa gbaa afọ gwa gị na ihe na-eme gị na ihe ọfụ gwa gị ka a saa anya nke nwa nwere ike si anya saa gị ya ma ife dị ona ọ saa gị ya ọ sacha ya onye gị o nwere ike osu olugbu ncha ma ife dị aṅụ onye gị si gị debe ya mgbe ụfọdụ eche ịpụ gị were awụ arụ n'otu ma gị mee nke a ma gị mee nke ọzọ na efe ị ga na-eme ị na-eme ọ na-aga mụ na gị ma n'ụwa dị njọ ọba anya marụ the same way anyị si afụ ya na not all friends anyị bụ the real friends. O nwere ndị na-eme nwaanyị ntaji anya egel na-esut ebe a na-esut egel jeje were oge a na-eyi ọnụma nke a na-akpọ half shimi ọnụma mgbe a na-eyi half shimi egel je were half shimi ọya nwaanyị gwọọrọ ya ọgwụ nye ya digel eyie dị half shimi arụ ya niile bido na-etukasị ntuka ntu na arụ ya niile digel amaghị ihe na-ene ya si ọ na-ego ọgwụ na famasi na kemis gogide ọgwụ taa o wee kpọrọ ya wee sị ya na afụgokwu odefe na dis campus before nya jekwa na o wee gaa wee gwa ya agba afa wee chọpụta onye mere ya wee gwa ya sị ya n'onwe gị nwaanyị na ụbọchị o mere ife a na eke osi wee jee na ịsụọ hafchimi gị ịsụọ ebe a next time agbasazina ya n'ilo agwachazi ya si o jezie confront odiga si na ọ bụghị ya nya kpọta ya ebe a ka agbanyere ya fim ọ na-alụzie kpọọ mamụ ya gbachọchalụ mamụ ya na ndị be ha so wee jee kpọọ diga wee jụọ diga confess ya yes na ya mere ya na ya dị sorry na ya ma oge o ji mịa mago jealousy dị so anyị maalụ ọ bụrụ na ewepụ dibịa ahụ anyị ama afịa so e nwere ihe dibịa na-eme ọ bụ ndị nke a na-arụ arụrụ a na-achọ onye a ga-egbu because of ego ịbịa if you make him an offer iso anaghị emenwu the washing for somebody nọ abroad a ga-recommend nwụrụ gị ife ị ga-use wee ebe ahụ a ga-recommend nwụrụ gị ife ị ga-use a ga-agbanwe na ife ị ga-eme mfe ị na-eribe consult ezigbo dibịa maọbụ ezigbo eze nwaanyị ọ gwaghị ya ịbụ ndị na-alụkarị ọrụ a bụ eze nwaanyị because to them orijuru afọ na eze nwaanyị na-alụkarị ya maka ndị eze nwaanyị nwere nke ha na-alụkwa dibịa na-alụkarị ọrụ siri ike nke a bụ anything so eze nwaanyị can do it onwe eze nwaanyị ịmaala ma ọ dibịa ọ bụla ịmaala ịkpọ ya they can do it for you. Somebody might not believe it o nwere ike nwee believe ya mana o mere oge arụ ịmalụ some of the things na ụmụnne anyị na-eje ụka na-adị enegara anya na-eme ya na mana ọ na-abụ mbọsị ọ gbajuolu dọrụ the worst bụ na elu ha je mee ya na secret mee ya n'azụ mana ọha bụ ndị na-epuch ga-egbachite nkịtị na ihe niile abụ ka a na-akọ ṅọ one thing bụ na o nwere mgbe ya nọruo obodo oyibo ị na-afụcha na reality dị ebe a malụ na ebe a bụ jungle kpọkịrịkpọ a na-achụ ya anyhow here n'ala Igbo anyị a na-achụ ya anyhow mana ịma na ihe ntị na-ata agwụrọ Kings Emmanuel, you know there is no such power anywhere in the world. On all the power anywhere in the world, beloso na ba anya ba ka ọ na the power dey exist. Ka ngwatakwa. Ọ na amosu adịrọ ka ị na-akọwa. Ọ bụ na amosu dị kedu ife amosu na-eme? Because ama na
enwere ife akpọ witchcraft, enwere witch. Burn the witch, burn the witch. I know of a spell that can make a man last long in bed. Release the witch, release the witch. Okay, before ending came, you know. Enwere witch. Enwere spell. If I can akpọ spell, they can cast a spell on you. They might have a spell. So they can cast a spell. Ask them they were any such power. Na power deal. Power there. Power there. Ha. Mana onye ọbụla sị na ike adịrọ n'ọgwụ bụ onye nkọgheri. Yotago. Onye sị na power adịrọ bụ onye nkọgheri, egekwana ya ntị. Onye sị na ọgwụ adịrọ na-eme nkọgheri, nwanne ọgwụ dị. Ọgwụ na-edisfigọ mmadụ. Ọgwụ na-egbu. Yes, oke ọgwụ. Nkọbalụ gị ihe mee na Igbo anyị, ị ga-etikwe mkpu. Ị na-enyo ndị mmadụ enyo. Mmadụ onye jigo ụgwọ, enwere ike some people na-anụ ihe na-ekwu na enwere ndị jigo ụgwọ since the past 5 years, ị na-ekwutezi okwu ego ahụ. Ịma na ọgwụ. Na ihe na-aba gị. O nwere ga-eje gwọọ ọrụ gị ọgwụ. O nwere nnụnụ a na-akpọ nduru. O nwere nke a na-akpọ elo. Ma nnụnụ a na-akpọ elo. Enwere nnụnụ a na-akpọ nduru. Enwere nnụnụ a na-akpọ obu. O nwere ebe a na-akpọ ngwere. Ụmụ ihe niile a na-ejichi agwọ ọgwụ. O nwere nke a ga-agwọ ọrụ gị, chefuo the money. Finally, you no go remember am. O nwere gịnị a ga-enwe case. O nwere gịnị a ga-enwe case. Ọgwọ ọrụ gị ọgwụ. A na-ajụ gị ajụjụ, ikpoghecha ọnụ, imechi ihe ekwu n'okwu ntị si na kọtụ ahụ pụọ, emechie case. Ama m na-aghọta. Ọgwụ dị. Na-eji ọgwụ tọsaa marriage. Okay, but it can be proven. All this sounds like belief. Somehow. Organ live program can watch you guys. Ije na court of law. I believe an ọgwụ. Mana ndị ahụ George a n'ebe ahụ, ịka ya agwọ ọgwụ. Ọ bụ na ọ ha agwọ ọgwụ, ya nọ na siti ahụ ọ nọ. Polisi ahụ efuru bụ egbe kwuru n'ilo, ịka anya agwọ ọgwụ. That's why polisi ga-eji bata bego gas straight to every day exhibit wepụta ya. Ha akaghị agwọ ọgwụ. Gọọmenti agbaghị a na-eme edebe ahụ na ha believe an ọgwụ. Mana gọọmenti officials niile ịka ha agwọ ọgwụ. These businesses efo na-eme ọfụma. Those MD CEOs ịka ha agwọ ọgwụ. Most of them bucha ọgwụ n'ukwu, you don't know. Ụfọdụ karịa aka niile. O nwere ga-asagide ego sagụ complete ọgwụ agwara agwọ. Nwanne onye na-asị gị na ọgwụ adịrọ na-eme nkọgheri. Mgbe odumeje na-amachagharị na-asị gị nwanne n'ike adịrọ n'ọgwụ, ọ sị gị na ya da agwọ ọgwụ. Ọ dịghị ka onye na-ada agwọ ọgwụ, onye anyị na-ene n'ebe ahụ. Some of these people efuru na-eme ife social media. Ike ha agwọ ọgwụ. Let me tell you now, you are not, you can't have ọgwụ. Ha na-agwọ ọgwụ. Those artists efuru ndị a na-ebe you can't agwọ ọgwụ. Ha na-agwọ ezigbo ọgwụ. If you like, don't believe it. Mana ife na-agwa gị bụ reality. Ife na-eme ka ọ bụ. A na-agwọ ọgwụ ka o nwezi ife a na-akpọ enyi ule. Ịma ife a na-akpọ enyi ule. O nwere ife Chukwu kpọrọ, o nwere ife Chukwu kere kpọọ onye enyi ule.
odebe adịrọ ka ọ ikweta na a na-agba mmadụ pii, ikweta na mmadụ na-emepe mmanya ya gbanyere ya poizin ọṅụọ. isi na ekweterọ ka eke bụ na ekweterọ a na-agwọ ọgwụ n'elu mmadụ n'ọfịs ya ọzọ ya ọkpa yibala. a na-agwọ ọgwụ n'elu mmadụ ịṅafekwara na datin inwebe misfortune. So many people batara Nigeria nachiga azụ their business crash ya. Some people batara Nigeria nọsịa Nigeria nachiga for the past 2 years na afe wetego onwe ha. Nne ya afụkwa ndị ga-etestify nke a na-agwa gị ebe a gwa gị na since 1 year ọ natachara Nigeria nachigata na onwe ihe ọma ọ na-eme. Is leg ulcers, leg ulcer. Ma mmadụ n'ogbugo leg ulcer, stomach ulcer. Na ebe a sụbo oyibo leg ulcer. Okay. I'm a one day I see, bro, I'm a living witness since 3 years and they struggle for here. You got to go? Oh, when they bata say Nigeria, nachiga back to the country ebe fabi. Since ya, fenwetego nwefa, their business adaga. Some natachala eba. Ndị niile ya na ya ji nkata, onwezi nke a na-ekwu na-aga. Ka ọ mebe. Ndị niile gị na fa kpalụ nkata. Akwụghị n'ọhịa, ị na-ajụ na ọ bụkwa na ịma na ịma ana. Mmadụ ga-eje osi na ọ dịkwa ka onye ọ na-emebe ngwa ka a na-eje nna inwebe choda the worst bụ onwe ndị gị na ha kpalụ nkata ya onwezi onye na-akpọ gị na fon, onwezi onye na-eteki serious. Ihe niile a na-akpochikọ right before your very eyes. Ihe niile a na-akpochi onye kpọrọ na fon ọzọ azị kọlụ mgbe onye na-akpọpụ gị na fon. Ọ batara mmụọ ya si enye na mmadụ ego mana o mechara datin kịta na eke o si wee gaa. Ịghọtago? Nwanne m onwe nke gba aka. Ịghọtago? Onwe nke gba aka. Ọ bụrụ na enwe datin aya na-eme ya mmadụ, enwere original one ya bụ normal nke diabetes na cause nwee nke mmadụ ga-eme. Ịghọtago? O nwere nke n'ọrụ onwe ya na-eme nwee nke mmadụ ga-eme. O nwere nke a ga-eme gị isi ga a na-ekuwa. O nwere a na-akpọ ya bụ isi aga n'uju. Isi ga na-ebu like this. A na-akpọ ya isi bus. Isi ga na-ebu ite ka isi ya esi na-ekuwa. Ịghọtago? Nwanne ọgwụ dị. Ndị mmadụ na-agwọ ajọ ọgwụ. Agwọ ya debelụ ga na-amonitazi gị na-atageti gị. Nwanne ọgwụ dị. A na-agwọ ndị dibia na-agwọ ajọ ọgwụ. Ịnọkọta ije n'ebe a ka efu ebe a na-ekechikọ. Yes. You don't expect me to still be holding on to this belief because I'm exposed. No. One day I forget, I'm onye Igbo. Exposure abụ because na nweta Western education abi. Ya ga-emezi na aya ama na ba anyị bụ dark reader. Anyị na ndị enwe ofu life. Anyị na ha enwe ofu life. Onye ọcha nwere ike ma ọkwa n'ebe anyị ibi. O nwere ike abasịa mba arapịa onye ọbụla ejewalụ mpịa. This side, onye na-enwere ihe imere ya ga-eji gị n'ọrụ. I tell you. Agbalụ m na-atụ emanụ na-alụ immigration, custom nọ na Owode border ka ọ seme border na seme border ka ọ na-alụ. O si iziri ngwaahịa onye be anyị. Ya nna agbaghị na-eme in the 90s. O si iziri ngwaahịa onye be anyị.
onye be anyị yọgide jekwa weta ego a chajiri onye be anyị weta a narị ego asị na release ọrịa ngwa ahịa onye be anyị wee jekwube onye kọstọma ahụ wee jekwu ya n'ọfịs ya sị ya na ya bụ mmadụ ka o si ziri ngwa ahịa nye ayọghị ihe niile ọ ghara ya ọ nakwa ya the last money ya ebitekwu ego ọ narịa ya still na ihe ọ chọrọ bụ ka ya yọba nri abi na nsogbu adịrọ na nke nwa bụkwa onye na ị ga-ayọkwa nri like that ihe a ka ọ gwachara ya jewara awọzi ndị a ebe o mee mana ọga m na-akọwazi m nakwa ihe na-eme the man a na-ayọ nri na-agagharị hapụ ọrụ ya na efu the man ọ dị tatad otu o soro ọgbago katakwa ọtọnụkwa osorokwa ndị na-aga aga na-ayọghị ego nri etu a ka o si ayọ everyday nke masị m na wickedness this man debere ya n'ọnọdụ a ọgwụ ka dama njire gwọ ọrịa ọtụ ya because not guilty iyetago asịkwara na ekweta na ọgwụ dị nwanne m ọgwụ dị a na-agba ezigbo ọgwụ adịrọ ka ezigbo eji ekweta na-enwere oke ite ka ezigbo eji atụgharị akwa ọkụkọ ha ọ bụ ndị ọcha na-agwọ ọgwụ ndị ọcha na-agwọ ọgwụ na most of the things a na-epefọm ọgwụ gaba ji epefọm ya ndị ọcha na-agwọ ọgwụ ugwogwo fa na-agwọ ọgwụ ndị ọcha na-agwọ ya gatago ndị ọcha na-agwọ ọgwụ onwere ndị na-ada agwọ ọgwụ ndị India na-agwọ ọgwụ ndị China na-agwọ ọgwụ Japan na-agwọ ọgwụ ndị ọbụla na-agwọ ọ ihe onye chọrọ jee gwụrụ nke ya debe ọgwụ dị Afrịka ya niile na-agwọ ọgwụ 1993/94 oge Nigeria na-agba World Cup qualifier anyị na ndị Cote d'Ivoire nwe match. I remember that time. A na-agba bọọlụ o nwere ite ọgwụ ha na-ebu udu ahụ anwụrụ na-apụ n'ime ya enwere ike isi na ọnọma destin mana nke ndị Cote d'Ivoire ọgwụ live n'airport ka ha bịa n'ahịa natuo ha dete ma nwoke ahụ bụ dị ite hapụ ya ọ nọ na n'airport ka ọ nọ ndị ọzọ abịa gbachaa bọọlụ Nigeria agba ha fọ nọt ha wee naba mana Cote d'Ivoire mana ekwu ha na-ekwu okwu ebu na eje anyị na Cote d'Ivoire bọọlụ anyị na ha bụ season time ọgụ 1994 mgbe a gbazighị Nations Cup ndị emericha na anyị na semi-final ha bụkwa ite ọgwụ ha nọrọ na stadium ha bụ ụzọ gbaa ya anyị 1-0 asa ya 1-1 agba 2-1 Nigeria kasa ya nọọsụ na mmiri bịa zobezi oge a na-achọ ka agba penalty ọzi penalty shootout mmiri wee zobe mmiri amanyụrụ ite ọgwụ a Nigeria wee mere ya ụmụ bọọlụ efuru a na-agba of recent o wee na-abụ agbakwa kama bọọlụ anya bara net o jesuo na ba ọ pụọ agbagide ọtị one player agbagide gbaje na goal post jejeje were ọgwụ onye a na-erewe achụghị ya ọ bụrụ je were ya nye their coaching crew their coaching staff debe aja agbapụta bọọlụ ya wee score goal ọ bụ ịfụ anya ka ọ bụ na ndị be anyị eji ọgwụ agba bọọlụ ọ bụ na ife iluo jee jụọ ndị a na-akpọ Bendel Insurance mgbe e nwere Bendel na Nigeria Bendel Insurance Football Club mgbe ahụ enwere 3SC of Ibadan Nitel Lagos Calabar Rovers Kano Pillars ibe a niile ị na-agba Rangers Enugu ọ bụ na gị na ndị Bendel Insurance nwee match na home ha ife na-eme bụ ka ide eje na ọka emerie ha ACB ka ọ gịnị klọb ọbụla ama afịa Julius Berger ide eje ndị a ka emerie kama gị merie ndị a na dia stadium n'Ogbe stadium bini ebe a kama gị merie ha mmiri ezo postpone the match ọ bụ na onwe eto na bini ma onye ma oge a na-ekwu jụọ ya ọ ga-agwa gị kama gị merie ndị ebe a mmiri ezo mgbe ụfọdụ ha aṅụ agbalịsi onye
esi wee adị today ebe bendel insurance nọ today ka ị na-ajụ Calabar Rubert ọ na-ebe nga nwa na-ada agwọ ọgwụ ebe ka ACB nọ ebe ka ha nwa nọ Julius Berger ọ na-ebe Abiola Babes bụ ke club Abiola Babes ke afịa stationery stores ebe ka stationery stores nọ na ebe anyị na-ebu n'ọnwa ihe niile close down Nitel I can wear Nitel enweziri Nitel ke ndị ga na-afụ maka ya Ranchers Bees Kaduna anyị akafọ ha na ndị ọzọ so gbagba as at that moment ndị Benin na-agwọ ọgwụ oge ọya kilome jere ka ya jee mee crusade ebe ahụ enwe ihe mere na Benin be ha agwa ndị winch ahụ ekunye na gwa direct na aya eme crusade ebe a mbọsị a mmiri zogide na onwekwa na epụtara ilo ị na-ekwu na ọgwụ adịrọ ekwukwere dị okwu ezigbo ọgwụ dị onye a na-eji mmiri gịnị ka o ji eji mmiri yes na ọ sị m iji mmiri ọbụkwụ ọgwụ mba ọ bụ ọgwụ jee chọta na iweta okwute ahụ na ịgbagbu ha anya mmiri ezobe nwaanyị na onye ọbụla ahụ eme ihe megidere ndị ụka na-eje na-akpọ ndị dibịa ndị ụka na-ejekwu akpọ dibịa mmiri ma ha chi ikwu ọ sayensị na ọgwụ bụ sayensị nke bụ na sayensị ọ dị iche ọgwụ adị iche ọgọghacha bụrụ sayensị na mekwa na anya onye bụ sayensị enwe sayensị wo teknọlọji onye nke ahụ bụ sayensị ịgbakwara ya na-ekwu osi na sayensị bụ sayensị ogene bụ sayensị n'olu Igbo sayensị kwa abụọ gbara Igbo gharị ọgwụ agharị ka esi mee ya onye bụ sayensị ka ọ dị ịma na mmadụ na-edina na mee travel arụ ya nọ n'ụlọ ojebe Lagos ka ọ dị ịma na ọ na-eme mmadụ anakpuo n'ụlọ gbachie ụzọ dina ana just like that echi fọ onye a na Lagos gịnị a na-akpa nkata ahụ ofiniche ihe ọ bịa na Lagos ọ tetakwa na bie ihe asị na ịma na ọ na-eme ịma na ndị dibia ine na emekwe mana dibia nwe level enwe high grade enwe dibia gbagote ndị dibia anyị fụ gbagote wee ka nke ọrụ go sometimes ọ bụ na ha chọ ije ọrụ somewhere ka m wee ya dat na etu anyị ma n'ụzọ isi ihe ala jebe ọrụ ịma n'ụzọ a na-ada aga dibia chọrọ ije ọrụ kịta ka ọ jee rụọ ọrụ mmadụ ọrụ ana ọrụ ọ na-eje elu siri ike ịmana some of them na-eyi afịa mgbe ọ na-aga onye bụ na mgbe ụfọdụ ịpụta n'anya si efu ife a na-akpọ akpa ọchịchị ịpụta n'anya si efu na onwere particular thing gafere kịta na ọ dị darker than normal atmosphere ị na-afụ ma ife ị ga-eji ga ama abụ na akpata oyi ga-ama gị so ọ chọghọ ka mmadụ fie anya ọ gaa with shadow or just gaa like that o bukọsi ọgwụ gịnị ya nwere ike efuru ịgbanye ọbụna ụmụ ya daadị imetụ ya arụ mgbe o disfiga ọgụ inwere ike yaba arụ nwụọ adịteghị o nwere ofu onye dibịa asịrị na-akpụla ndị gọọmenti kpụrụ o nwere ka o si aka ọgwa ya na mmadụ ọgwụ ihe a na-abụcha oke dibịa ahụ o nwere oke dibịa bụ na ọgwọba oke ọgwụ ahụ mere sọ ndị dibịa affecting their families na since family none of their family member na-eme ọfụma none of their children na-eme ọfụma ka ọ na-edere awe ịma na oke ọgwụ even politicians say na-ene anya some of them oke ọgwụ ha gwọrọ agwọ mmelụ na today na ụmụ ha aba uru ịnekwu anya ị ga-agba na onwere ofu onye na-achị achị ị na-anya na family ya ị ga-aghọta dat na onwe wee sị na ọ bụ ọgwụ nọ sayensị
anako science bụ n'oge nenu achọrọ m ịmụ ihe bụ science ya in your own definition define godi ya n'olu Igbo kọwara ihe sayensị pụtara n'olu Igbo anyị ma teknọlọji nka na ụzụ sayensị ọ bụ gịnị anyị na-echi ya na ọ ya gwa ihe bụ sayensị mba nka na ụzụ bụ teknọlọji teknọlọji bụ nka na ụzụ so sayensị bụ gịnị amara m egwu atụ nwanne m ihe na-eme onye ọbụla na-asị gị ha na-ege pụtaba na enwe anything like ọgwụ gbachitie nkịtị o nwere ndị dị ndụ taa mana ha ekwesịghị ịnwụ ka nkọwa alụ o nwere ndị dị ndụ taa ọ maka na akanyere ọgwụ n'arụ ka eji gbaa anya egbe ahụ abara ọ dị ndụ taa ewepụ ya akanyere ya n'arụ ọ ka anwụgo ogere ka ị akpọ nke ahụ ka ọ na ụdị ha adịrọ ọ dị-echi ọ bụ gịnị nkere ihe bụ ọ dị-echi Chukwu kere ọ dị-echi ka mmadụ ji aka ya wee prepe anya bụ ife kanye gị ya n'arụ ụfọdụ kanyere ya n'arụ ụfọdụ yi eyi n'ukwu ụfọdụ yi ya n'aka odechi ịgba anya egbecha igbuo onye mgbacha ka ị ga-asị m na ụdị ya adịrọ ị ga-asị m na enwere ozi a na-akpọ odechi o nwere ọgwụ e nyere mmadụ dị ọgwụ abaa ya n'afọ ọgbọ poizin o riri eri were anya gị ofu ihe o riri ihe na-atagbu ya n'ime afọ enyere ya ọṅụọ ya ozugbo dịte mbara ya ọnụ ọgbọ ihe niile o riri eri efu ihe mmadụ gbanyere ya na nne ya gbanyere ya na mmanya ọ ṅụrụ ọgbọ ya nọchaa n'ụlọ ọgwụ pụta nọrọ mmadụ gwọrọ dịtin nye mmadụ gwọrọ datin poizin nye ya eje nọrọ ya n'afọ na-arịgharị ya n'afọ ka ọ na-ede anụkwu ya n'ụlọ ụka ma a na-enye testimony asị na moving object eti na-emuvugharị ya n'ahụ ọ bụrụ nke a ya enyekwa onye ahụ ọgbọ dịtin ka efu bụ onye yiri ngị n'aka bitu mmanya ọ gbanyere na glaasị bitu ya aka dịti na-echekigbe wufuo ma glaasị agbarie ọ na-efubeghị ya it was nothing like that. Bulletproof is only if you go bulletproof agbagburu if you go bulletproof still agbagbu bulletproof abịa bodechi gba ndị bakasinia boga ndị bakasinia ị na-anọkwa ma ha na-emecho ka ọ na mma ha ji abụ ezigbo mma mana ọ dịse mma ka eji bupụ mmadụ isi ya adapụ na ọ na-abụkwa ijekwa egbuchie gị arụ egbuo gị mma ya aba agba gị egbe ya aba o nwere ndị jere ori gbaa mmadụ egbe ka agbagbuo onye ahụ ụfọdụ bụ ndị egobiri egobi ha ji gbagbuo mmadụ feje ebe ahụ gbaa onye ahụ egbe enta ha gbaa ọsọ ụfọdụ gbara egbe ahụ nọrọ ebe a confess ya inunugokwa na mmadụ jere ori be mmadụ ruo ebe a tụtụrụ aiza na-azachasị kọmpaụndụ nọrọ ebe a chi efo I guess n'elu gị ya na ọ nwere ike ịfụ nrọ n'anya gị mana ọ ka ngwa gị na ọ dị ịghọtago enwekwara sọmbụ natural o nwere akwụkwọ nọ n'ime ọfịa bụ na ọ metụ gị n'arụ ọ ga-anọ n'ime ọfịa for more than 48 hours ịghọtago etu ihe bụ Thomas ị makwa na o nwere ahịfịa nọ n'ime ọfịa bụ na ọ metụ gị n'arụ ịkwụgharịba n'ime ọfịa ịma ama ụzọ pụta ife a bụ ka m na-akọwalụ gị ife dị n'ala Igbo
anyị ji wee na-agba gị na ọgwụ dị. O nwere afịfịa nọ n'ime ọfịa, ịbata n'ime ọfịa afịfịa emetụ gị n'arụ, ọ gafọgeti ite ihe alarụ n'ime ọfịa ị ga-ekwugharịgide n'ime until somebody ma ga-ewesị hey nwoke ke ka ị na-akwụgharịzi oge a ka ị ga-eji nweta onwe gị. Ka m gwakwa gị ụdị ọgwụ ọzọ dị. O nwere ọgwụ bụ na o nwere onye bụ na o teta ụla na ụtụ, ọ na-eme onye nọ na Naịjirịa na-eme onye nọ na abroad. Na-ege ntị, ọ na-eme onye nọ na Naịjirịa na-eme onye nọ na abroad. Agwọ ọlụ gị ya, ị ga-adị confused. Ịpụta ụla na ụtụ, ewu arụ normal, yirikwa akwa dress ya, ị na-ekwogharị, ihe ekwogharị gị na-echi eji without achieving anything. Ọ na-eme onye nọ na Naịjirịa na-eme onye nọ n'obodo oyibo. Ị mara aka ndị vileji ụlọ abara arụ arụ, ị na-ekwogharị. Ị chọrọ ọyịgị nwaanyị chọrọ ya jebe gịnị ya nwere ike nọgide n'ọfọ hours. Isi ebe a pụọ wefu ije agba ofu ọyịgị nwoke ọsị gị dugi ozi duru ya pụọ, oge eji anatabeghị ọkụ ọ na 10 n'abalị. Chifokwa echi etu a ka ị ga-esi na-ekwogharị ya onwe ihe ịmụ ị na-eme. And you can't just sit down ka ichetasị na eke na kwugharịrị ya etu a. Ma ndị nọ na main market ma ndị nọ Alaba International ọ na-eme ha. Ị na-ekwogharị ife a na-akpọ ya bụ ejeje ana ya apịa gị azịza n'ọkpa, ihe na-agagharị afụghị ebe a afụghị ebe a afụghị ebe a afụghị ebe, ị na-ekwogharị no base ka ị na-agagharị. O nwere nke a ga-agwọ ọrụ ga-agbọtọba gị isi na nwaanyị, a na-afụ gị with different women, and ụmụ nwaanyị a ga-alụ ọfụgụ gboo. Ọ bụghị mma ka ị mara, ọ bụghị ego ka iji, a na-azọ gị iche n'uru. I were nwaanyị na-eme ngala na nwaanyị ọbụla otu ọbụla nwaanyị adị na ị ga-achụta ya. O nwere esi ma ọgwụ ga-akpọnata nwa onye nọ abroad. Yes na a nwere ọgwụ a ga-agwọ ọrụ gị isi abroad nata ihe amụ ya kpọnatara gị ya ọgọbụ njakịrị. Enwere gị akpọnata some people konata mmadụ ebe a. O nwere ndị jiri ọrụ oyibo na panya ha na ọgwụ ka eji konata ha. The thing bịa ebe ọ nọ ọ bịa na ahụ na ihe ya na-ekwudebe ebe I want to go ekwu enukwu a na I want to go. Ihe ọbụla a na-akọ iche gị achọrọ m ịna. O etu a ka esi akpọnata ndị mmadụ before. Family gị ene na afọ na ọ na 20 years anụ ofu nwa ka ịbụ afọ na agba nna gị na chi echi. Ndị ogbe abịa mee meeting akpọta ezigbo dibia, ọ bịa na ọ na be nna gị ka ya nọ ya agwọ dị ọgwụ. Agwọ bịa agwọcha anụ onye anụọ. O nwere nke a ya eme afụ ya n'elu, akpọọ gị afọ ugboro 7 afụnye ya n'elu, afụnye ya n'elu. The thing ụfọdụ ka a ya agbapụ ya n'egbe straight. Ọ bịaghị n'ahụ ozugbo. Ọ bịaghị n'arụ, ọ dị ka ife eji kechi gị anya ọ pụrụ. Oge a ka ị ga-realize how many years you know. Some people ama na ha nọ na 10 years na abroad. O nwere ndị agbara isi gbaa ihe isi n'ọhịa, ọgwụ agwụrụ gbaa ya isi n'ọhịa. Onye ekwogharị ọma na ya nọ na 20 years maka chi. The only time ọ ga-realize bụ mgbe ọ nọ na 30 something years dị anya ọ dịgo useless. Ebezi ihe ọ nọkata ọ bụrụ movie a na-ekwu ihe na-eme live agbanwo. Detail chepụrụ n'anya ọ pụọ na dịka onye selu Igbo high grade. Ihe abụ ihe na-eme gị o kwugharị mana Igbo ahụ mgbe ume vom fopụ gị n'isi you can realize ebe ị nọ. O nwere ndị eji ọgwụ kechie debe ya na family ha, nwunye ha kechiri ha debe nke a na-asị na-etiri ya na bọtụl. Etiri na bọtụl ihe ama ihe ị na-eme. Onye ọbụla chọrọ nwunye gị bịa na be gị ị na-afụ ya as innocent person bịa kene ọnụ.
onye pụtara ọrịrị ị na-afịa na onye a na wipe your wife nwunye gị ana control si gị gbaga elu gị gbaga elu gịnị ka ị gbadata n'ime gị gbaga elu esi akpụ ịgbagoro elu anọrọ na palọ n'ebe nwunye gị na-azọ ya inwe ọnụ iyi ekwu n'okwu ikpopu ọnụ ka ikwu okwu ngwere a na-eji ngwere agwọ dị ọgwụ nwa ngwere eghe ọnụ ikughechakwa ọnụ imechie irie n'ude onwe nke eji ebini agwọ ebini na-eri n'ude ebini ada eme ka atụrụ mba ọ na-eri n'ude ọsụọ ude etu a na-eji ihe ndị a niile agwọ ọgwụ dị spiritual shops ị na-eje fụsị ụmụ ihe dị aṅa na-ego eche na gịnị ka eji egi ya a na-egi ya ka ewere agwọ ọgwụ ụfọdụ ọgwụ agwọrọ bụ to save a family from ruins o nwere family a na-afụfụ na family a na a na-achọzi ka eme ha annihilate n'ọzi extinction ka a na-efesi asị ka a chọba onye ga-anọchi n'igwe mụtakwara na nwa na n'igwe anwụọ kịta onye ga-anọchi achọba nwa ya ewere ọgwụ gwọnata ya hia enweghị ha na-ada agwọ ịghọtago ọgwụ dị o nwere some villages bụ na today fad is a privilege fa na-enjoy some privileges agbara n'ọgwụ their ancestors gwara agwọ onye butere na ị na-emepe ọnụ na-akọjọ ya ancestors anaghị abụọ ịga aja n'anya one day o nwere village ka nkọrọ unu nwe obere history ọzọ obodo ị na-ene anya ọzọ obodo na-abịa na Anambra steeti ha ma ndị bụ nwanne ha ndị ha ncha yi wee bịa ọ dị ka nnobi ka gịnị o nwere ndị ha ncha bụ nwanne ma ọ gbaru ije Oraifite nwere ndị ha ncha bụ nwanne obodo dị iche iche nwere ndị ha ncha bụsị nwanne aka ọlụgo mgbe ha bịara ebe a ha setụlụ today ka ha si wee setụ ụfọdụ ụgbọ ọgụ ka a nụrụ wee nụta the place ha bi today ụfọdụ bịa ka a nọrọ ebe a mana mmiri adọrọ n'obodo a sọmbụ na ebe ha bi mmiri adịrị ya ike fa kpara akpa bụ na mmiri ahụ dị na be nna gị na riva ahụ ndị bụ n'uju ọ ike ndị ochie kpara akpa ka eji nwee riva ya you no go understand n'Ọkịja ka m kọọrọ gị akụkọ n'Ọkịja o nwere ekwe a na-akpọ ekwe uhio na-ege ntị ọfụma ngwasị agha putu oke ọrụ o nwere ekwe a na-akpọ ekwe uhio echie igwe ka a na-akụ dị ekwe bụ na mgbe ahụ o nwere ndị na-akụ dị ekwe na-aga n'elu ịnọrọ a na-akụ dị ekwe ị na-anụ voice n'elu ka ha si aga ma ị nogosi dem ewe ka na ndị ọbụla ga-adọtunwu dị ekwe akarịa onye ọbụla ịma nke ị na-eme bute ya taa bịa emegidere o nwere ndị nke dọgidere ya dọtuo dị ekwe adaa na live dị ekwe nọ ruo today dị ekwe tagidekwa takpọchakwa ọfụchie ọ dị today mụnwa na-agwa gị ya jụọ ese na Ọkịja so many achievements ndị ochie mere buturu ọgwụ ka fa ji wee mee ya o nwere ebe ihe eje taa my village your ancestors ji ọnụ ha wee sị na anyị bi ebe a jee ka ị gbalụ na ọgwụ ha gwara agwọ ka eji wee nụọ ọgụ chụpụ ndị nọ dị ya wee nọchie because na ha fụ n'ebe a ga-asa abụ their purpose na ha bụ ndị ọrụ ugbo this is the only place ha fụ a fertile land ha nwere ike ipechinwu okay onwe say it is in my house today no be joke even na agba gị ego akọna na ọgwụ adịrọ be nna m o nwere egwu anyị na-agba kemgbe ya na-akpọ ụkpa nke a esi ka ebe a toluo ka ebe a ne oge ama efe ụkpa ahụ na-abịa ebe a na-eme akwamozu my village ife a na-akpọ my village bụ ụba ha Ọkịja ọ bụrụ na my village agaghị n'ụzọ na-ajụ oyi
ama has troublemakers. Ha gaa n'ụzọ a na-emebisicha ihe ị na-akwa ozu ọka mmadụ ịkwara ozu akpọrọ ha bịa ime ha invite otu esi akpọ Timaya na ndị otie ịkpọ ha onweghị ofu osisi dị na kọmpaụnd aka ya kwụọ my village ka nna bago ha bịa dị akwago ozu ha ga-aka akụkọ ya for 2 years ọgwụ a na-ebu obukọsịcha ọgwụ ụkpa ahụ keke bụ ịgbanyere n'owu Igbo telenozi ihe a bụ ihe gbasara Igbo onowu Igbo bụ onye Igbo ana m agwa ihe na-eme n'ala Igbo ụkpa ahụ onye ahụ bụ dị ụkpa egbu ya bụ ụkpa egbu ya bụ ụkpa nke ogologo ya ọ na-eto ogologo mana ị na-anya n'ime ya efu ihe dị n'ime ya isi agbawa ahụ onye bụ ya na-efe ya na-eroteti na-eroteti ụkpa ahụ nwa ụkpa ahụ wee gafee isi ya ọga misfortune ga-eso gị adịtayo ihe niile ya na-agbaghị aka ekpe ọgwụ dị n'ihe ha ji SS ọ na-emetụkwa na they touch ground before eburu ya bịa o nwere ihe a na-emeri ya ibuchigakwa anachikwa o nwekwa ihe a na-emeri ya ọ na-emetụ ala ebu na a na-efe ya na-efe they touch ground n'ozi na chi na-efo ewe nwaanyị na-adrọpụsị ụfọdụ ihe Matias Ezeakụ sị gị na ọgwụ adịrọ ịma na ọ na-akọ opinion ya mebi ebe o si bịa na vileji ya fe nwere ọsọchị na fada agwọ mana ọ sị na ọgwụ adịrọ ya bịa ka mkpọrọ ya jọọ Ọkịja ka ngosi ya ọgwụ n'anya n'ala Matias sị gị na ọgwụ adị emezi ị kpọtara anyịnya ka mkpọrọ ya jọọ Ọkịja ka ngosi ya ọgwụ na ọgwụ dị mmadụ ga-agwụ nwa ọgwụ ụkwụ atọghị na ala onwe ihe ị ga-emeni ka ifo n'ihe ọkpaga ọ bụrụ njakịrị ọ bụrụ egwuregwu mmadụ a na-agụ ya ụkwụ atọghị na ala a na-asị ụkwụ tọkwaghị na ala nyotago asị gị ụkwụ tọkwaghị na ala okwuru ofu ebe ọ ga idogo fit okwu ha ya hapụni okwu nkịtị ka o kwuru osi ụkwụ tọkwaghị na ala onye a na-agbaghị okwu abụọ ọkara mmadụ ọkara mmụọ ọgwụ juru ya ahụ mmadụ asịkwana na enwe ebe na ọgwụ adịrọ even some communities na ala Igbo akịta o nwere ndị na-agwọ ọgwụ ahapụziri village gbapụrụ ha because ha agwọgidego ọgwụ nna mmadụ akọkwụrụ dị aka na enwe ihe dịka ọgwụ dị o wee bụrụ ọnwa aga ọnụ ozugbo dị ụtọ ụdị ọgwụ ọ gwụrụ ọ gwọchiri ihe niile akechie debe so ị ya asịkwu m na ịma na mmadụ na-ekechi na mmadụ na-ekobe ndụ ya n'elu ịma na ọgwụ agwụrụ agwọ mmadụ ekechie ndụ nke ya kechie ya ha nga ya n'elu debe ya zoo ya tọnwụ ya n'elu ọ ga ihe sọrọ onye ahụ ya ahụ n'obodo anyị ihe niile abụ ike akpara akpa n'ala Igbo mmadụ ebie 200 years 200 and something years they die gwakwa m na nke ahụ ada eme oke ị na-eme argument kwuo na nke ahụ ada eme ka mmadụ ịkpata anya m gị na mmadụ kwuo okwu isi anya nna m ekwukweghị ebe ọ sịghị gị nwa ikobere ndụ gị n'elu ịghọtago ọ sịghị m ikobe ndụ gị n'elu ọ dị na-eke ndụ nke ya kechie ya debe ya n'elu otu anya sịghị were ndụ gị nye Jizọs ngwa ahụ nke gwe ya nye gị ndụ gị narị ya ndụ gị mmadụ na-ekechie ndụ ya kobe ya n'elu ọ da anwụ anwụ ọ agwara anyị bụ the gods a na-agwa gị we are the gods ọ ndị ọcha bụ the mortals anyị nwa bụ the gods ịchọkwa ime anyị ga-emenwu ya otu ị nọ na you no go die ọsọkwa ya gị nwe accident enu nwe ha o nwezi accident bụ na iwuo odoghị anya dat na ndụ ya dịzi abazi uru ikekwe moto chitọsịrị arụghị ụmụ ibe ndị ahụ mmadụ ya na-ekwu okwu ebe ahụ ị nọ Naijiria oge a na-agbagbu ndị ori a na-eme firing squad ịnụ anụ onwere squad egbude mgbe ahụ gbagide ha egbe gbatọsịcha ha mana ọkwa anwụ o wee kwuzie ebe o debere ndụ ya si jee wepụta wee kotuo onye o metụkwara na ya nwa anwụọ enụbeghị ya gbọọ ndị agha ọbụna anụbeghị ya
mmadụ ụtọ si na no maazị asịra na ihe a bụ nonsense teaching. Ihe anyị fụ n'aka ndị nna anyị fa abụrụ nonsense. Enwere ya nonsense teaching because na ọ bụ na-eti isi ya ịghọtago. Ọ bụ na ị nekwa anya na comment section ị ga-afụkwa ndị mmadụ na-confirm ọrụ ya, mana ọ bụ na otu ihe nọ ịma na Igbo na afụnanya wee kweta. Ọ bụ na ị chọrọ ịfụnanya bịa ka ndị uju Ọkịja bịa nna m godo, bịa ka ije ka ịfụ ọgwụ kweta na ọgwụ dị. Ebube mmụọ nsọ na-aka ụka karịa gị nwa. Ebube mmụọ nsọ jere gwa gị na ya jere gbaa ọsọ mụrụ ma tiri ndị a mee fasting 21 days ka ya wee nwee ike mee escape na ọgwụ karịrị. Ka ọ na-eme efu adị ịwọcha dị film na ịwọcha dị vidio fada Ebube mmụọ nsọ. Ọ bụ ịmụ onye bụ Ebube mmụọ nsọ Reverend Fada ọ confirm ya. Ọ bụ na ọgwụ adịrọ gịnị metazi ndị ụka ji eje ọrụ ezinụlọ. Kedu ihe a na-ejezi ime ibu na odumeje a na-ekwugheri mgbe a nwaanyị ọ na-ejezi ya famili mmadụ si na ya ji imebi ọgwụ. Ị na-emebiri ya gịnị ebe ọ bụ na ọ dị ọgwụ adịrị ile kedu ife ị na-emebiri ya afọ. Ọ bara na uru niile emebi ya iji imebi ya bụ na ọdịtin dị ile. Ebe unu bilivu na ọgwụ ahụ ndị nna ụnụ agwụrọ mere na ụnụ akpata ego. O gosi na ọgwụ ahụ nwere pawa na o nwere ọgwụ agwụrọ na famili ụmụ onye ga-akpata ego make I tell you. Ndị nna ụnụ eme ya because na ha hetiri ụnụ. I will tell you why. O nwere so many families in the past na-anọzi otu a na-asị ndị Israel nkiri ma ebe ka ha nọzi. O nwere so many families na ala Igbo their lineage emechigo, some emechigo. Ụfọdụ gwọrọ ọgwụ ego dịba na ha chọrọ mmadụ maka ọcha Igbo adị enweta. Ị chọrọ ego ka ị chọrọ mmadụ. Nna ajụ ọgwụ kịta ị chọrọ ego ka ị chọrọ ụbara mmadụ kedu nke ị ga-ewe. Ị nwere ike ikwu na ị chọrọ ụbara mmadụ ka ndị na-ejighị hapụ imechi maka sị na o nwere mmadụ ka onye nwere ego. O nwere ike ichuzuo mmadụ eme ya agwọ ọnya ụna na-amụ nwa na-abụ ka ụkọ a na-amụ nwa ụna epụta nwa na-edebụ ya bụ everywhere mana ego ama adị ụna ama akpatanata ego. Ha yes ọ bụrụ na unu na-eri nri mana ọ bụrụ na ọ ka ego dị ego ama adị. Ikunye kịta je ebe ọ dị ọgwụ ndị mgbe ochie ahụ gwụrụ enwe ebe ọ dị ọgwụ na ka unu kpatara ego efu na ọnwụ ya abata. Ha nakọta mmadụ a na-etipịa ọkọrọbịa ji ego nakọta ọgbabiri nwụọ, anakọta onye nke agbabiri nwụọ, anakọta onye nke anwụ ọnwụ abata. Some families ị na-anọ like this ndị mmadụ na-anwụ you don't know why. Ọ bụ ha metere ihe na-egbu ha kama na unu mebiri foundation elu na this family. Every family nwere foundation. Ọ bụ na i believe na enwe ancestral cause enwe foundation. O nwere ihe mere batara that cause ji wee dị. O nwere ihe mebiri. O nwere onye na-amụta nwa cause ndị na ụmụ ya. Ịghọtago? O nwere onye na-amụta nwa bụ ụmụ ya anyị n'ọnụ bụ si na lineage ya ga-adị pụọ. Onye ọbụla chọrọ ka nke na-aga. O nwere family na-amụ nwaanyị ewee juba kedu ihe a ga-eme ka anyị mụta nwoke. A na-atụrụ ya n'ilu si na na-abụ mba agwụba amụba nwaanyị. Any family ọbụla ejiri na-amụ nwaanyị onwe onye obi na-adị mma. Ndị ọbụla mụrụ nwaanyị ise nke sie na mụọ nwaanyị na-abụ nke nwaanyị tụrụ atọ onwe onye mụtara nwoke. The family abịa together. Kedu ihe anyị ga-eme? Kedu ihe anyị ga-eme nọ? Unu fụrụ ihe agbazi aka na diọkpara anyị mụrụ nwaanyị ise, nke so diọkpara anyị mụrụ nwaanyị 4, nke ọzọ mụrụ nwaanyị 6, nke a mụrụ nwaanyị 3, nke ikpeazụ kwa ji ụmụ nwaanyị na-abụ kịta. Gịnị ka anyị ga-eme nọ? Akpọ dibia achịrị afa wuo na wee gwuo unu na o nwere onwe ada ma ọ na o nwere nwoke egburu na famili a mgbe nwa dị ona mgbe dị ona nọ ya bela akwa wee gwuo
ma ọkwa na ọ nwụrụ nwaanyị nwa na ọya bịara akwa wee gwuo si n'ọsọ nwaanyị kụrụ ya na amụ mgbe ịmogo ewejuba gịnị ka a ga-eme kedu ihe a ga-eme ewegwu unu na ihe unu ga-eme nọọ ihe a ka ọ ga-abụ eme amụba nwoke and ihe ha ga-eme ka a mụọ nwoke ọ na-adị very very expensive. Money cannot buy it. O nwere ike ọsị na ọ ga-ana isi na a ga-eji virgin ma n'isi nwaanyị na-abụ na a ga-atụ ihe isi mmadụ na-abụ ka efu sacrifice ndị mbụ mee before ihe some communities na-enjoy today. E nwere ike that land ebe ahụ unu bi taa iji bụ onwe oge kpatara eji egburu ewu ana igoro ana sị ji egbu ewu ana iji bụ onwe oge gịnị ka onye a bụ ka egbujuo ana ndị ụka na onwe ha sokwa egbu ewu ana o nwere reason. O nwere ike ebe ahụ setụlụ kịta bụ na ọ na-ele ọkụ ebe ahụ setụlụ na nwere ike bụrụ ajọ ọfịa before ebe a na-etufu ndị mere alụ ebe a na-emegasị many things ma due to over some period of years na anya ni onu for real estate ịma ihe dị na that land that nwere ike bịa fire bụ unu ma ụnụ agha ama ịbata na village one village efu na village a na ebe niile kpọrọ nkụ no development onwe ihe na-eme. O nwere reason. Ụka mebiri many things na be anyị mana ọ na-ama aghọta. Ụka mebiri many things. Ọ bụkwa ụka butere civilization ka anyị wekwa ka anyị na-agwa onwe anyị eziokwu. O nwere many countries dị civilized ma fada eje ụka. So ọ bụrụ ọnụ ụka butere civilization. Ụka mebiri anyị many things na be anyị. Ya mere ịchọ ikweta ma ịma na-enwere ife a na-akpọ ọgwụ. Ọgwụ dị o nwere ihe a ya eme like this. O nwere onye ga-eme gị accept. O nwere onye ga-eme gị accept. Onye na-afụ ọ na-afụ iru mmọnwụ. Ekpuo gị iru mmọnwụ onye na-afụ ọkpọ gị asị. Ọ sị ma ome gị ya ma witness go this thing na-ekwu. I don't witness most of them na. Soludo nwere nke mma agwa gị na nke nwa ya confirm na witness gị. If you be a fine girl, you know, you give me this girl anu bedi. Mana ben na abia, mana men na abia bụ ndị chọrọ ịla ya ala, ọ bụrụ ndị chọrọ ịnụ ya anụ. Ifunu gị aka ọ na-efu be. Any guy ọbụla chọrọ ịdị serious ka ọ nụọ ọnya, hese. Efu be. Ị ga-asị na efu be ya. Iche na ọgba aka. Agbọghọbịa dị 35 years today. Ndị na-achọkwa ya abịa bụ ya yipụrụ ha pant ihe a ka ị na-achọta ọ ihe emere eme ọ gba aka ị na-enye anya aja ijuru ya ahụ otu ogologo ọ bịa akwụ ọtọ ihe niile about ya mara mma mana ihe a na-afụdebe bụ nwaanyị a ga-ala ala ọ bụghị nwaanyị a ga-anụ anụ. Lydia sị it happening to me. Ihe a bụ reality ka m na-agwa gị. If a fine girl evu nke gị na ayịrị anyị sef oruo mgbe ị ga-anụ ya ife a bụ ife believe ife a bụ adịba eme ife believe adịba agwa gị ife mma nke nwazi gị na ya na-ayị ụbọchị ọbụla iyi atụ ụkwụ na be nna ya ilogharịa obi ije ha na be nna ya okwu echenji ya. Some people adịghị ejebe ndị ọgọ ha nwere reason ọgabaritis na-eme. I was born and brought up n'ogbe afọ me lot anọlụ with ndị okenye. My grandfather nọlụ 121 years wee nwụọ. I spent a good deal of time with him. I dey tell you now. I dey sit down with them. Na afọ onwe ga-aba ọbịa pụọ ekwu about that person. So many things. O nwere ndị ji ego taa ewepụ ọgwụ ha gwara agwụ ha ya eji ego because na ego bịakwa ya n'aka ọ pụọ. Ego na-adị ya n'aka ego abịa ọ pụọ. Ihe ọma na ego bịa ma ọma ka ego asị apụ. Ọ ji akpọ ya sị ya nna okwu ịchọ bụ ka ijide ego emeri ya onye abụna taa na ego dịzi ya n'aka. Na ọgwụ agwụrụ agwụ ọ bụ ọgwụ niile bụ ọgwụ ọjọọ ka esi na ihe niile abụ belief.
So all belief bụ that na mmadụ ka obere ndụ ya n'elu nke ọ bụ belief ịma na ọrụ ya ọ bụ belief bụ na ọ dị na egbuo mmadụ mma na ọ da-aba nke ọ bụ belief ka anyị were those primary ones. Ọ belief bụ na mmadụ nwere case na court eje ebe a dọkasịa dị akwụkwọ ịma na ọgwụ agwụrụ agwụ. Ọ belief bụ na mmadụ jigo ụgwọ onye ya emeghị ichefuo ya adarago mmadụ ụlọ ya gbanye isi n'ọhịa ụlọ ya ọkwa ọgala landlord amazi na ya abụ ụlọ ya ọgala landlord adịghị ekwukata okwu cheta na ihe abụ ụlọ ya ọ ga-enwekwa ihe a na-ada aka ee o nwere nke bụ eziokwu. Accident a na-enwe ịma na ọgwụ na ụfọdụ bụ ihe agbakarị fancha abụghị recklessness, fancha abụrụ na ọ dị reckless. Enwere nke a ga-agwa gị na-afụ accident na your way na-afụ accident asị efuru mgbedio na nga emekwa na travel isi ọnwụ na ị ga-eme travel ahụ dị next na akụkọ ọjọọ ka ọ na-efube ya. Accident ahụ nwe ama na mgbe nwe accident mana ama na ihe ọjọọ ga-eme. Na-egekwa ntị o, I know na something ga-eme mana ama na accident, mana o nwere onye ma na accident ka m ga-eme mgbe a nwere accident ahụ eputu oke ọrụ ọsị na ọma mana ọ bụrụ na ọgwa m na maya egwu anya ekwe nwanne gee ntị ọgwụ ka mmadụ ji wee nara mmadụ di ya na-anụ dị man today. Nwoke anụghị ihe ọ na-eme hapụ nwunye ya na ya bigoro for 30 years soro nka the man anakọrọ nwunye ya ihe niile ogolo nwunye ya narị aka moto were ya nye nka onye nke abụrụzi everything esi na ịma na ọgwụ agwụrụ agwọ esi na ịmara na ọgwụ anyị bụtụkwe ndị Igbo anyị emezi n'obodo oyibo na obodo oyibo bịakwara abịa oyibo bịara abịa na nwata ihe ọgwụ ọgwụ ka ndị ori ji eje jebe mmadụ arụdo ihe a na onye ọbụla arahụ ụra aba ịmana a na-epin winch epin ka ya sị na ịma na amosu dị a na-epin amosu afefe ọda epinuo ya hia o nwere onye na-eme perform magic epinuo ya ihe niile ahụ na-eme awụọ ya n'ala o nwego nke chalụ mma n'afọ chawa afọ ya ọ bụrụ na epiniri onye epiniri achị ya ọchị. Nwanne m ọgwụ dị as long as anyị bụ ndị Igbo ọgwụ dị o nwere ndị agbanyere isi n'ọhịa nakọrọ ha na be nna ha ị na-akpọ onye a ya nata bịa were ihe nna ya ọ na-asị na what is this man talking about ọ maghị ihe ị na-ekwu ichie agbaghị isi n'ọhịa wekọrọ ihe niile dị na be nna ya ogonwe ọgwụ ahụ adara ọgwụ dị n'ala Igbo juju dị ọ bụzi ya na-akpụ ya ọgwụ ka ihe eji achụgharịzi akwa ka ọgwụ adịrọ si hapụ akwa si hapụ ya ite a na-ekwu okwu oke ite ọ bụkwara taa ka egbugburu ite ọ na-akwa ha mazi emebezi ya n'ịntanetị ọ dịzie ka egbubego ite since ite egbu ọnụ gị ite mgbe ite bụ ite egbu ite a na-asụ pụtụpụtụ ite a na-asụ pụtụpụtụ ihe niile a na-eme o nwewo mma na alakro bụ one bridge na Lagos Island n'okpuru bridge ya na-ele ebe akpụ ụkwụ na-agbazi 80s
88, 89, 90, 91, 92, 93. This man just say ahịa bata onyo nsi die mkpu ahịa ahụ obubata ahịa na-agba na ahịa ewu ọkụ na abụsasịa ngwa ahịa na wato yo ọgwụ agwụrụ ka eji wee sị mmadụ na afọ ọgwụ ịrụ ọrụ n'ihi ejeje di na onye ala ndị ala na-atụsi ime nnọsi n'afịa na-atụ ime na-amụ nwa gịnị ka ha ji atụ ime mmadụ ejedela onye ala ọ ma na o nwere ike ibu infection o jeela adị onye ala ịma na ọgwụ yawa ha isi na ịma ọgwụ dị ọgwụ karị ọgwụ ndị na-enwe ite ọgbọnyụ ọkụ ejekwana akọba ya ndị vileji ga-ewe nụ ya na-esi na ọgwụ adịrọ ha ga-ama na inweta ego dị very easy maka nwere ike na-eneghị anya si isi chena onwe n'iji fensik ya na enwere ike ikwube ya ndị asị ka anwagodo ọnya akụ erighị ofu isi ya na-eku agụ na dis ịrọkata ọbịa uru na-ajụ gịnị na ya a junior staff in a company and another promotion. Give one over since with your expertise, with your smartness, no promotion. It's not about it. Eh? And don't forget, well, I actually made a guy, I am a guy. I actually made a Western life, I am a Western life civilization. Mweluke na nkeba ayema kwa nkebonke ayema ana ebu battery mmadụ steady na baya la rola abo na nna gị nwere landed properties la rola etu esi analog ya self na mbola anya ga like this analog ya ikwu okwu agbaghị isi n'ọfịa ị na-akwụyalị na-eme ya amen yotago ị na-eme ya amen na-ekwughalị ndị mmadụ anatuo ife nna gị ma nakwuo nke iji eji o nwere ga-ebiri gị ego ume mmapụ ọmaka esi ya akwụghị ya kama ya kwụọ ọgụ si n'ime ego a were ego gwọ ọrụ gị ọgwụ ka ichefuo ya some girls nwoke hapụrụ n'ụlọ ebe a hapụrụ ya moto agwọgọ ọgwụ gbapụ dị nwaanyị iru n'ihe niile some ndị pastors na-agwọ dị ọgwụ gwọọ ọnya natuo gị ife niile iwuru uche gị apụọ ndị pastors na-agwọ ya hia na wato yi esi na ịma a na-eri ya aya ebe a na-erikwe a na-ebu batrị ndị mmadụ steji ọgwụ dị ụlọ ụka ahụ ejeziri Afro Foundation eji isi ndị mmadụ tisi ebe a ọ bụ ọgwụ ka ọ gwọrọ ya ụlọ ụka ọbụla na-ekwo today ịma na ọgwụ agwụrụ dị ya ediri awe ụlọ ụka ọbụla a na-agwọrọ ọgwụ na eji ebe anyị ma afụkarịa more than 20 people ma Catholic ma Anglican ha ncha niile a na-akọkpa ezigbota rituals a na-eme di ya ndị seminaria ma ndị a chisiri fada ọfụfa ya ekwekwa gị eziokwu ndị a na-agwọ ya na gbajọ egwu ya na uwe onye ga-abịa n'ụlọ ụka gị ọsọ gị buru Jizọs n'isi mgbe 100 days fasting imesi ịgba aka uwe onye na-abịa n'ụlọ ụka gị ị ga-agwọrịrị ọgwụ ekwe ị na-ekwu ha na-ekweta o nwere nke nọ na Lagos ọ gbaghị na before ya bịa na-echenugo your spirit ya kwugo ife enweghị iwe na ya na-achị ọchị na-akụ aka eche na egwuregwu ka ọ na-agwọ a na-agwọ ọgwụ nwaanyị ahụ na restọrantị ebia ọ na-ekwo girigirigiri na eho big man ga-eji aka ya buru efere n'aka jee sata efere ma siti iri ya nri ọga ọgwụ agwọrọ agwọ abalị ma ihe eliri ebe ahụ you don't know onye a na-esi rubbish na-ele efu na nne ya ada atọ ụtọ ya na-ajụ gịnị ka ndị a na-ekwozi adị ya bịa na-ele nne ya sigiri plate nne bụ 10,000 ndị moto a na-apak irizie ka ịfụ nne na-ego 10,000 ọrụ rubbish esi na ịma anụ ọgwụ
sọnchọpụ ka ị ga-eje otu a ka esi na-apụ na-aba na-ede invoice onye nke nọ n'akụkụ ịfụ anya ba ike edelu gị invoice ka ị pụọ ọsịsọ mba ọ ebe ihe ọ kpọbụrụ dị iche na nke onye esi na ịma na ọgwụ ọgwụ agwọrọ agwọ ma ndị transport ha na-agwọ a na-akwere mmadụ accident ka ndị mmadụ gbaa ọsọ na kọmpanị ị na-anụ na onye a na-enwe accident mgbe ọbụla na accident mgbe onye ọbụla agba ọsọ na the company nke ya na-aga isi na ịma na ọgwụ isi na ịma na agwọ ọgwụ agwọ na ọgwụ adịrọ anyị gara agwakwa onwe anyị eziokwu anyị na-agwakwa onwe anyị eziokwu. Some people mepere restaurant ijiji ka eji wee chụ ndị mmadụ ọsọ ebe ahụ agwọ ịbịa na restaurant a na-eri nri ijiji ya na-adanye na nri na-eri na-adanye na mmanya ị na-ele ka ijiji fụ na ihe abụ ọdịnarị ijiji okpoko ijiji na-ejisi like this a na-ese ndị esendị gwụọ ọnya sendị ya ịnụrụ ụfọdụ bụ ahịa kpọrọ akpọrọ ị na-egbu ijiji na ngwa ahịa mgbe ọbụla ijiji ka ị na-egbu ndị ọzọ a na-ele na-ekechi ịnụrụ sapụ ọba from morning till night nothing isi na ịma anụ ọgwụ agwọrọ agwọ sọm ya dị ka ị ga-aba iyi agba aka si na ya dị a wee pụọ ijiri kwụọ ụgwọ ụlọ o nwere nke kwụrụ ụgwọ ụlọ si na ya ama ya tais dị ma na-agụ ya amakwana ọsị ya na ya like tais ka ya ma tais ọsị ya ama na ihe ji agwakwa ọ bụ na echi kwapụ ebe a na ya chọkwa ka ibi agbụgbosibere ya na siri na maka ọ ma na ya agba aka ya pụọ ebe a ọgwụ dị ego ebe onye ọzọ na-aṅụ mmanya na-egbu onye ọzọ n'ọwere nke a ka m eje weta wande mụ na ga-eje ị na-aṅụ mmanya mgbado ọkpa n'oche na-enopụ akị na-eru akị na-egbu na ka onye Igbo si na ọgwụ adịrọ bịa ka mụ na je ṅụọ nkwụ na ka ya je ṅụọ nkwụ na-enu akị maka iti ọ na-egbu na-eri akị ọ na-egbu mma kwụ ọtọ ṅụọ 1 carton ije na-agba agbọ ọ ga na-akpa ga abụ ya na-akpa onye ọzọ o nwere onye bụ na ya bụ mbịa taa bụ ka ekwesịrị nata onye ọyị ya nwaanyị ọyị gị nwaanyị abụ mbịa ọ chọrọ ịda ata nwa maazị ndị ngwa bịa Asaba bịa ọ si achala ji bịa ero na ịda agbụrụ ọba agbụọ nne-edo akọ ijere agbọ oke Black Boy Banks na nke mmanya na ebe gị experience ị ga-asị na ịma na ọ na-eme ị ga-asị na imeba ya experience nwanne forget I just na-eme na anyị na-eje ụka edebesị ahụ na ụfọdụ ihe adịm nwanne edebegoro ụka n'ụsọ the reality bụ na ihe niile adị ọ dị some people ego niile ha na-ese ndị Nigeria rụọ ọrụ m nke a gotere m nke a ma moto ha sendịrị esendị ha ma ebe ọ dị taa ihe ọ bịaghị n'uche ka ị kpọọ kọọlụ ume amapụghị ịhapụkwa ihe ya akpọ onwe ndị bụ na ha agba aka na Naịjirịa taa ha na Naịjirịa agba aka mana ha alụtala ego na abroad ha na-akwụgharị na Naịjirịa ebe a na-agagharị a na-asị ọkwa onye a jere obodo oyibo prọpati ya dị o ma ọnwa nke ruru ya aka nwanne ya dachiri ihe niile were ọgwụ gbapụ nwanne ya isi ọ dị ihe nji ekwukwe ya bụ nna metụrụ ya aka ọ bụrụ na prọpati gị na ịgba ebe ọ dị na ụmụ ka gị na nwanne gị si bịakwa kpọọ nna foonu ka anyị wee n'oge chụbịa mbịaka ka a napụta ọgwụ a na-agwọ ọgwụ yes igo moto kwado ibu ebunata n'ọnụnọ nwanne gị nwaanyị nọọ nwanne gị nwoke nọọ ya emere gị nke anyị ji afụ ụzọ Naịjirịa anakọta ihe niile a ma ebe ị rụrụ ụlọ arụ ụlọ igoro ego ha bi ebe ahụ ha nwabụzi landlord ma nke nwabụ landlord ebe ije ịnọgide na họteelụ nọchi isi ebe a na-echigha
nazie iwe na-asịkwa na Naijiria ụkwụ ụgbọ Naijiria ya ahụ ihe bụ ime ebe a ị ga-ekwogharịgide na Naijiria ikwogharịcha ịnachighị azụ onwe ya nke ịghọtara ha na-enjoy your money na-enjoy your wealth even ịnwa anwa debe ahụ na ị na-eme mgbagharị achọ ndị ya ewepụghị egbu ogu nke ga aga na ya bụ debe mkpa onye nke a bụ 50 each odd sebe abụ debe mkpa gị nnọọ Meneshe si na ọgwụ adịrọrị not just dịka Christian superstitious belief ọ dị mma nsogbu adịrọ anyị nwere ihe ikwu anyị anụ na ọchịọnwa I don't care ọ bụ onye orube enweghị time ọ bụ onye orube I don't care ọ bụ onye ọga ịchọọ nonsense bụ because na nonsense echetabeghị ụbọchị nonsense chetaghị ị ga-achọ ya nonsense chetaghị ị chọọ ya ịghọta na ndị a na-eme nonsense na o nwere reason eji eme so anyị na-ekwu okwu mgbe ụfọdụ na-eme na I no dey believe those things forget ụbọchị o ruo oge ahụ enwere ike eji ọsọ bịa ụwa ihe niile a na-agara gị ọ bụrụ na ị bịara ụwa na-eme itinye aka ebe a ọkpọchie itinye ebe ọkpọchie itinye ebe ọkpọchie ịtụgharịa n'ụbọdị ikwu ụmụ ibe gị onye ọbụla si na-aghasara ụmụ onye ị ga-agbakwuje frend nke ị ga-eje n'oge ebinye gị ego ị ga-ama na onye ejighị ego si na poor family ị ga-ama na ụdị friends ị ga-enwe ị ga-esi na poor family jee nwee rich friends ọ dị possible ị ga-enwekwe poor friends like you onye ka ị ga-agbakwuje n'uje bite ego ọ bụ ebinye gị ego a gịnị ka ị ga-eme ndị nke e nyere enye gịnị ka ha menwuru ọ bụrụ na isi na such a place a na-ekwu ụdị okwu ihe ege ntị ịmalụ na driver na-alara ụla na steering na ọgbara aka ịma na nnụnụ a na-agba egwu n'ilo na onwe ife na-akụli egwu n'ime ọfịa ịma na onwe ife gba aka nothing happens for no reason ife ọbụla nwere cause o ji wee mee for your family to be poor ịjụ ese ị ga-aghọtakwa one or two things ana o nwere reason eji wee sị na nwata etoghị eto jụọ ife melụ nna ya ga-enwe ya so o nwere mgbe ị ga-eru ịgbata nwa ngere ma ịjụ ese o nwere eji ị ga-eru ma na iruo na eji ịjụ ese otu a na-asị na na-abụ nwaanyị toruo onye nna ama ihe mkpara aka nwanne m nke wee pụta so o nwere steji ị ga-eru ịjụ ese ma ọ bụrụ na iru eru ọ na-agbọghị n'obi jee ịjụ ese a ịjụ ese ị nwere ike chọpụta na nwanne nna gị na-eme ihe a i were iwe aja confront ya ofilo na nwa anụma dịkwa ka Jumanese o jekwa jee kpaa aka ya mekwa ihe o mere nna gị enwe ihe otu aka ka Chukwu si wee na nwoke na mma etu aka esikọ ya nke ahụ aga ije bịa na ndị ọbụrụ atụ na-ata asị nwa na gịnị na ọnwụ ọ na-embọsị ka a ga-ebunata ya etu a ọgwụ dị ana onye na-agwọ ọgwụ agwọbago ọ na-eri eri adịgo committed ọ ya kpata many people na-eche ya wee na-asị okongwu dibia ya wepụ aka n'ihe gbasara ndị dibia ọ na-etinye aka na young boy dị ka ya ekwesịghị ide etinye anya n'ụdị ya because I believe na or maybe that na grow part of his life no dịka onwe special or the especially onwe attachment to those things onwe all the desires to go into that thing so ọgwụ abụrụ ihe ọma mana ụfọdụ ọgwụ agwọrọ agwọ ewepụ ọgwụ ahụ some families akala ilu ebe ha nọta some communities akala ilu ebe ha nọ na even you na-arị na-ekwu ewepụ ọgwụ maybe onwe ha any member of your family ga-adị ndụ today onwe ha onye ga na-eri nri na your family today ị nwere ike gụwa self nobody will accept you ị ga na-ajụ ọgwụ ahụ ya na-akpọ Jebez
ka ịghọta na nwere ori na ọ dị possible na family na mmadụ ga-anọ na-ata ahụhụ for no reason. Ịgụ ọrụ Baịbụl kwa ịgụta onye nke a na-akpọ Jebez na ọ mekọtaziri na ya karịa ka ọ ịgụtara Jebez ka ọ na-enwe ihe bụ Jebez. Otu a ka ọ dị nke a bụ na ọ na-ekpesazi Jehova ana before o ji wee kpesabara ya bụ na ọmazi what to do. There were so many people like that. And for the fact that Jehovah abụ nke Jehovah bụ alụsị ndị side nke ni alụsị ndị Israel anyị nwa abụ ndị Israel. Ụfọdụ gbakwujiri alụsị obodo ha. Ụfọdụ gbakwujiri alụsị obodo. Ụfọdụ bụ ego ha na-erite abụ alụsị nyere ya. Ọ bụkwa egwuregwu o. You know about one man say na ya yọrọ God ego na God enyere ya ego. Nya wee kpọọ ekwensu kọs na alụsị a wee nye ya ego. Ịnụ akụkọ a n'Ọnịcha onye a nwere filling station ama ama n'Ọnịcha ọ bụ ịnụ ya. O nwere ndị bụ na ego ha kpatara taa bụ alụsị nyere ya. Ya sịkwa na nke abasị ka ọ na ikwetekwuo na alụsị ama na ikwetekwuo na alụsị ị bịa ka mkpọda ahụ Ọkịja shrine ka ikwete na ọ na ihe ngige ejire akwa akpọ ngige ejedi ya Rochas ha bụ nke afọ nke ọzọ tie ọjị gọvanọ ejechara ha Ọkịja shrine ma alụsị ndị si na Ọkịja ma ndị ha gburu egbu ma prominent people nwụchara ma redio presenta ozu ya nọsị bịa so many people ya sị na ịma na alụsị na-egbu mmadụ. So ọ bụrụ na alụsị na-egbu mmadụ alụsị ọ bụ ọgwụ agwụrụ agwụ esi na ọgwụ adịghị eji ọgwụ egbu mmadụ gbuo gị nwụọ. O nwere ndị ọgwụ gburu ha dịkwa ndụ ịghọtago. Okay. Anya dị iche onwe dị iche kpọọ ya nonsense belief mana ije na nonsense ahụ ide ije na nonsense ya ihe afụ na sense dị. So in every nonsense enwere ya sense ya bụ ebe m ga-akọwalụ Meneshe jee n'ihe ahụ ịtaịpụrụ ịkpọrọ nonsense iwepụkwa nọ na ahụ ịfụ na sense dị ya. Anọ na abụ 3 letter words ma sense ruo ne sense dị 5 nke ka. So n'ime nonsense enwere ya sense n'ime niile ahụ kwuru ị na-anya ya afụ na sense karịrị n'ọnụ dị na ya. So ọkwa ndị ụka si na onye nzuzu si na enwe God. Etu a ka m si agwa gị na mụnwa bụ onye omenala asị gị nọọsụ onye nzuzu na amụrụ na onwere ihe a na-akpọ ọgwụ ana ọgwụ ahụ a na-ekwu ka ezigbo eji akpọ medicine nke a ọgwụ wee ji kpọọ ya ọgwụ ọkwa ikwetara na nke a dị ije egori ya ṅụọ na ọ ya arụ ọrụ mana ọgwụ ka ị kpọrọ ya. Anything ọ bụla akpọrọ ọgwụ dị active ma cocaine ma ugwu ede ma buusu ma mkpụrụ mmiri ma ọgba ọsọ ma ife ọbụla ị kpọrọ ya ọgwụ bụ ọgwụ na ọrụ ijekwa ịbịakwa nke agwọkwa ya ebu ihe etu esi gwọọ fensik nye gị ṅụọ etu a ka esikwa bịa agwọkwa ya ọ ihe agwọ na agwọ ya ka eji akpụ ya ọgwụ ka agwọ ọgwụ. Ndị ụka si na ekpere ebe ọgwụ nke fanwa gwọrọ anụ na-arụrụfụ ọrụ ọkwa ya nso ọgwụ dọ nsị na ọgwụ anọ ọ mmadụ ji ekpakọtasịa mgbọrọgwụ na mkpa akwụkwọ ahụ wee gwọọ ya nye gị. Etu a ka ọ dịkwana those ones have explanatory power. We can repeat it in the same way all over again. The same way enye ule ịchọkwa agwọ ọrụ gị ya amụ ihe eji agwọ ya iche enye ule agwọ ya ịchọ ka agba gị isi n'ọhịa ihe eji agwọ ya dị ịchọkwa ije wekọta ya ọ dị ọ n'ime ọfịa ka ọ dị ọ n'ime ọfịa agbọsịrị gị o nwere nnụnụ mgbọsịrị gị afọ ebe a chena igbo n'ihi epik ịma ihe bụ ngwere lizard ịma ihe ọgụ eji agwọ ya
o nwere nke ya achọ ịgwọnụ irigoro n'elu nkwụ ịya afụ akwụ nke mere akwụ efu nke na-emerụ akwụ ọ dịkwa n'elu ebe a ịkakọta datin enwere ihe eji agwọ dibịa ọbụla ma ihe eji agwọ ọgwụ na onye dibịa nọrọ ebe ị na-akasasị nke a ọ bụla gị ihe ị chọrọ ịgwọ ịghọtago o nwere ọgwụ a na-eji aka enwe agwọ o nwere ọgwụ aghachi ịgwa sị gị weta ajị ọtụ nwaanyị ajị ọtụ a na-eji agwọ ya maka a sị a na-akpọ ikpu o nwere ọgwụ aghachi gwụrụ ọgụ ya nwa so ije na be dibịa si na ịchọrọ edio na-ajụ ọgwụ ọha ka ha gụkọta ka ihe ji aka onye gụkọta agwaghị ihe n'idiri iji wee gwụ ya ọ bụrụ na bụ na ubi agwọ ga-adị na ya ma eke ga-adị ewekasị na n'idiri isi agwọ ị na-achọrọ abụ anyị ubi ọrịra eke ọgba agwaghị nọ nke a ka ị ga-eweta gị weta ụkwụ gị weta isi mbe ma na mbe ga-adị na dị ọgwụ mbe a nwere ike bụ na ọ ka eslo proses kesi dị aṅa achọ ka eslo ya mgbe ọbụla na ajọn dị kesi ka ị wee nwee ike nweta onwe ewere mbe gwọọ ọnya maka mbe dị very slow a ga-eji ya wee gwọ ya so ụmụ anụmanụ ya efuru nwesịrị ihe eji agwọ so ọ ihe onye ọbụla ma achọkwa ịchọ ọnya eweta ya so akọwagoro gị dịka onye Igbo mbụ iche uzuzie ka imebe ka onye Yoruba ịbụ ndị Yoruba na-agwọ onye ọbụla ma ha igwe asịghị ndị Ijem onye ọbụla mana ha na-agwọ ọgwụ agwọ Awụsa na-agwọ nke ha ndị Fulani na-agwọ nke ha eruo na nke onye Igbo nke nwa sị n'Igbo onye Igbo si na adị ọhịa bụ problem ụnụ taa ọ kọmọn ndị Fulani ka a na-eme Fulani na-ekwugheri afọ na ị na-eme bụ ka ime kọmentị ka anyị notice go yetago we noticed you nyago time even ji wee na-enyago time abụ na ka m were ya opportunity akọwalụ some people ndị na-eche etu isi eche ka m were opportunity anya ha time kọwalụ ya so ị na-efil na ọgwụ adịrọ ebe a bụ etu isi wee filuo mbọsị o ruo ogunu mana enwe onye a na-ekwu okwu ahụ nwere ike sef ihe onye a na-agwa adịrọ onye a nwere ike bụrụ n'obodo ha sef n'obodo ha adịrọ mma bụ ya sayensị bilivu na ịweta nke a weta nke a na ọ ga-enye gị ife dị ona onye bụ sayensị ya bụ ya ọgwụ anyị na-agwa gị mbanyekwa n'ime ọbịa kpakọtakwa akwụkwọ dị iche iche ụmụ akwụkwọ mma kpakọta na ọga oke chelụ enwefe a na-akpa atịkpa ngwa gee ntị atịkpa bụ neutralizer atịkpa bụ neutralizer iwere ya tii na your pocket na-ege ntị iwere ya tii na your pocket onwe ọgwụ mmadụ ya ka o nweta ma atịkpa abụrụ ọgwụ atịkpa na-alụ ọgwụ oke atịkpa na-alụ ọgwụ na mmọnwụ obangịdịghị bụ ọgwụ boys eje egbo ije mmọnwụ a na-amụ mmọnwụ mgbe a na-akụ agba na-eje apịa mmọnwụ iwere atịkpa ma a na-akụ ọgwụ ebe a iwere atịkpa tii na sayensị ahụ o pruvarụghị na ose ọjị niile ose ọjị adịghị eje ọgụ ifele iwere mkpụrụ ose ọjị na-anọ iwere otu ị na-eyi jeans were si ya one iwere ofu tii na your front pocket na right tii nke na left tii na back pocket ọgwụ ihe pụọ n'ụtụtụ jechaa nata onwe anyị ochuso anybody ga-eso onwe anyị onye na-agwọ ọgwụ sef ịda anya obi onweghị oge enwe effect ebe ị nọ sayensị bụ reality proof uyuzuo nke a ka ịghọta ihe na-agwa gị ebe a ka na-eweta ya n'isi njedebe. Thank you very much for your time. It's been a wonderful time. Even though I but I was having fun at the same time. And I'm my phone. Man, even now, I hope you. Onye ọbụla bụ ezigbote onye Igbo ga-agwa gị ịchọkwa ije gbaa afa na ka ịghọta na ọ na-eme ijekwa ịgba afa ife anyị agwakwa gị bụkwa pịọ ka o si wee dị na ndụ gị ịjụọ nna gị ma ihe ọ bụ eziokwu igote you
ije jụọ nna gị si ya na o nwere ihe mmadụ gwara gị ma ihe o mere eme ọ gwaghị yes akpọọlụ gị afọ ịkọnfam ọnya. sayensị bụ anyị nwa bụ ndị izu mebere sayensị ndị ọcha abịa mụrụ ya amụrụ n'Afrịka ịghọtago ha abịa mụrụ ya amụrụ ihe a mụtara be anyị ehika so a sị na ịma ọ na ọ dị ọ bụ na ọ dịrọ onye nwe afa ịghọtago na-alekwa na afọ nwoke ego eriri nwoke erie n'ụwa nwoke erigo ụwa egodo afọ maka mme ka ṅụba ire anụnwa ka o tikpọnata madam ma akpọbago m madam na-akpọ m hello madam man how may I help you imechiela amagana madam ono otu ifo ngwa ndị be anyị ka ọ dị n'ọrụ na ọfụma mana m ga-abịa live this night gụọ ya gị ya nwere ike ya na-agwa ajọ ọgwụ ịma na social media bụ ebe anyị na-abịa enwe fọn so mma ihe a na-eme for real for sale onye ji ego ya for sale ka eji ego anya m ego na-eri ele ka onye nye m ego ya Lydia mmesa m ga-agwa ya m na-agwa ya just bịa inbox onye ji ego anya m ego ga nlesi anya iPhone ngwa emesiana sure thank you yes sir big names ebe ka m ga-esend ya ebe m ga-esend ya biko ihe ọmụ ya emelụ mbụ bịalụ m meseji biko a na-agbazi n'aka nje na madam na-akpọ m big names biko ka m nwee ike send ya gị ebe a all right big names sure olori nyenụ m ego fon achọrọ m ile ya nyenụ m ego gotere ya gị nwaanyị ma gotere ya nwanne gị mụ na chimso ya bụ 512 GB 512 gig ọ dị adịghị ya na-afụ n'ahịa bụ 120 gig before ebudu 256 o siri ike na London use before ebudu 250 120 nne na-ajụ gịnị ka ihe eji ya wee mee nke a 512 mmelesi gị ọfụma nye m ego bịa inbox ka anyị kpaa mụ na Chimso J ngwa agbọcha m